dị ma ewutere unu na anyị na-ebido ogbe ọkụ wee n'ugbu a nụnụ mmanụ ọ na-agbakọ ma ha elekere ya 3:30 kpọmkwem anyị ebido kpọmkwem mana ndị anyị na-eche ezugo ka ahịa eri udene anyị ga-atụtụzi ngịga ozigbo maka na ndị kara aka ma ihe ekwe na-akwụ n'ihe gbasara ihe na-eme n'obodo anyị anọgoro Amechi Ugwuelu anọgoro ya anyị ezi nwaanyị Igbo Ebere Anigbo ọgụ ụwa niile ma ya dịka Ada Biafra ogwe okwu ebe a tata ya na nwafọ Igbo chịbụrụ ndị ntorobịa n'ime ọha na eze Youth Council ya bụ Chukwudi Anachuna ọ bụkwa ndị a niile na-ekwu n'ihe na-eme na ụwa ka o si eme biko kenenu ndị Igbo Amechi Ugwuelu kenenu ndị Igbo Igbo anyị ekene na unu afụgo na nke taa na anyị juru eju bara ejuru aha ka ha eru ife a ga-ekwu maka ya taa ọ dị ezigbo mkpa ka aka mana ndị ga-etinye ọnụ n'ya bụ okwu kwadoro akwado. Ada Biafra, Ada Igbo nwanne, Ada ndị Enugu niile gbaa gburugburu, Ada Igbo niile gbaa gburugburu, ekene m unu. Ọ ga-adịrịrị gị na mma. Ndị Igbo ndị ọma, ekene m unu anwụchiri. Ọ dị ma Chukwudi biko kene ndị Igbo. Igbo eji eme ọnụ ekele m unu. Ọ dị ma ka anyị gbapụ ọsọ ozigbo unu amara na dịka anyị si kwado ya na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ka ndị isi agbụ okpu, ndị ogbu, ndị na-enweghị ihe mere ha, ndị na-achụ okwu, ndị ọgba aghara, ndị ajọ mmadụ ka o si kalịzịa n'obodo anyị ugbu a. Ụmụ ihe megasịrị ka anyị ga-ekwu maka ya. Unu anụnanụ bụ anụkwa ka ndị ọchị obodo a n'Igbo ji mee nzukọ ha na ndị uwe ojii. Ụmụ ihe a niile ka anyị ga-atigasị ọnụ mana ka anyị gbapụ ọsọ ozigbo mkpụrụ ụbọchị ole na ole ka ndị omekome, ndị isi agbụkpu, ndị ọgba aghara, ndị na-achụ okwu ama dịka Boko Haram nọrọ n'obodo Borno wee gbuo ndị ruru ndị na-ejere onwe ha njem ruru ndị mmadụ 30. Ụgbọala agbara ọkụ ruru ihe dịka 18. Ndị atọrọ, ụmụ nwaanyị na ụmụaka atọrọ amabeghị ọnụọgụ ha. Cheta na nso nso a kwa ka ụlọ ọrụ onyonyo nke dị na Naịjirịa ebe a nọ na-akọwa na ndị a na-arụ aka dịka ndị ọgba aghara a na-amaghị ebe ha si ruru ihe dịka 180 ka ha nọ ụgbọala bụ ha ruru ụgbọala ihe dịka 35 karịa ka a fụrụ ka ha na-aga n'ụzọ awara nke si Enugu jebe Port Harcourt n'ụkwa kpọmkwem ebe a ka a nọ jide ndị a amaghị ebe a na-eje na-jide ya n'ime abalị ka ha kụrụ n'ahịrị n'ụmụ ụgbọala ruru 35 wee na-aga. Ka a na-ekwu ndị a na-arụtụ aka bụ ndị isi agbụkpu ajọ ndị mba. Ụfọdụ n'ime ha ejidere ruru ihe dịka 1,400 ka ndị ọchịchị hapụrụ sị na ha echegharịa na ụmụ ihe a niile bụ ihe anyị ga-atigasị ọnụ dịka o si ada. Anyị ga-ebido mana otu anyị zuru otu a na ka anyị bido n'ebe ndị nne. Ada Biafra, ekele m gị. Nwanne m ekene m bụ Chizi. Ka anyị bido n'ebe ị nọ ozugbo ka anyị bidogo na nzukọ emere ụya na Enugu. Oge ị nụrụ ụdị nzukọ a na ka esi mee nzukọ, cheta na oge ndị Yoruba wepụtara ndị nche obodo ala ha akpọrọ Amoteku, ndị ọchị ala Igbo si na ọ bụ ha gburu ụzọ kpaba nkata ya na ọ ha chọburu ime ya tupu ndị a na-eme ya. Mana ka emesịrị nzukọ ụya ha na onye isi uwe ojii nke Naịjirịa pụtazikwa sị na ihe ụzọ ihe isi ndị uwe ojii na Naịjirịa ji chọọ ichekwabezi ime ogbe nọ nke a ka ha kwadoro na ọ bụrụ ihe ha bụ n'obi na ọ dabara n'ihe ha na-ekwu. Mana ụfọdụ na-atụ anya na-ekwu na ọ bụ ka n'Igbo niile jikọta aka wee wepụta ndị nche ha. Ụfọdụ wee na-ekwu na eweta na ekwesịrị ịba ya Ogbunigwe, ndị otu Ogbunigwe
mana kedu ka isi nọ nzukọ ndị ọchị obodo anyị Igbo na ndị onyeisi uwe ojii nke Naịjirịa mere ya na ihe akọrọ? Nwanne m ka m si wee fịa ma ọ ka m si wee nụ ya, o gosikwa n'ihe na-ebe ka na-ebe, maka na ọ bụghịkwa ka ndị mmadụ si wee tụba, ọ bụrụ ihe a tụrụ anya ya ka afọ, ma ọ bụrụ ihe a chisara ntị na-ama na-eche ka ntị nụzi, kama na ama m ma ọ na onye na-akpụ isi amara akpụ ma ọ na-agụba adịrọ nkọ. Amarọkwanụ m ma ọ bụ na ndị anụwa na-achị anyị, ndị isi ana na be anyị, ọ dị ka ọ ka bụ ihe ịkpa amụ ka ha na-eme. Amakwa m ma ọ bago ha arụ n'ihe a na-eme dị ka obodo si wee dị. Maka ị na-anya na ihe nke ndị Yoruba nke amatekwu anụwa, ọ dị ka ihe anụwa na-ada, ọ dị ka ọ ka ba ndị Yoruba, ndị na-achị Yoruba na-arụ. Maka na ihe anyị tụbara anya ya bụ na otu anụwa ndị Yoruba si wee pụtasị ike jiri ofu onu, na otu anwa ka ndị be anyị mbụ ndị Igbo be anyị ga-esi wee mee. Kama ka emechaziri anya ọpụta otu a ọpụta, oge m nụrụ ya o wutara m, ebekwere m akwa, kama mbịa na-echi ya kamgbe nnyaanwa wee na-eche wee sị, ọ na ndị a na-achị anyị ka chọgoduru iji ụzọ aghụghọ ịma ndị ha na ha na-emekọ ihe, ha chọrọ iji ụzọ aghụghọ si ha nabagodu ka ha batazikwa bịa agbakara marọ m ka ha ga-esi ọ bụzi anọ ndị anwa na-egbu anyị egbu bụ ndị a ga-asịkwa ka anyị na ha jikọ aka chebe ndị be anyị. O nwere ka ọ dị, ọ bụrụ na ka anyị chebe n'ọha ka a ga na-akọrọ ha nwa ka a ga na-akọrọ ihe. O nwere ka ọ dị, ọ dịkwa ka ha chọrọ ifi ha aka n'anya o ka ha nata. Otu nwakwa ka m na-eche amakwa m eziokwu, maka na onye ọkụ na-agba bie chụba nta oke, o nwekwa ka ọ dị. Chukwudi, cheta na tupu ndị a na ndị be anyị oge ekwubere ndị isi anyị na-achị ala Igbo, na ha bụ ụzọ si na ha dejere akwụkwọ, na ha edejegoro onye isi ala akwụkwọ na-eji hazie ka ha si akwadobe ichekwa ala Igbo. Mana nke a kọziri ya dịka Ada Eberechukwu si kwuo, na o nwere ike ọ bụrụ ịma na ihe na-abụ olu ndị Igbo aka sị ka ekegharịa, na o nwere ike ụfọdụ narị ekwu na asị na ndị Igbo bụ ụzọ bido ihe a abụchaghị ka ihe a na-ewezi ka esi afụta ndị Igbo. Enwe ndị si na icheta na-ewe oge a sị ka onye ọbụla jebe n'ọnụ nke ya ka azọtaba ya, ụfọdụ wee kwere. Ma oge ndị Igbo bụzi ụzọ sizie mba na ha chọrọ iwere obodo nke ha, ndị nke ahụ kwụziere ndị ọzọ wee nụsọba ndị Igbo ọgwụ, nọọ ka ha jiri nwayọọ nọọ awụwọ na amamihe ka ndị isi na-achị Naịjirịa ji chọọ iji wee bata, na ha chọọ iji ọkụ wee so ndị a maka ka esi afụta ndị Igbo. Nwanne m Chizi, dịka Ada Biafra si kwu, ihe mee nyaa n'Enugu ọ gbagojulu ọtụtụ n'ime anyị anya, ọ ihe ịtụnanya nye ọtụtụ n'ime anyị n'obodo anyị a n'ala Igbo. Maka na ikwu kịta sị na o nwee mgbe a na-akọ na ndị na-achị gọvanọ na-achị steeti ise nọ na South East na ha degala onye isi ala akwụkwọ maka inye ha ikike ka ha wee guzobe ndị ga na-echekwaba anyị na-ekwu maka ya, ewe nọkọta ewe na-ekwukwa maka ebe a nọzi na-ekwu maka akwụkwọ edega ekwute maka ndị ofe Yoruba sigo na nke ha bụ Amotokonu. A na-asịzi na ndị anyị nwa bụ ndị Igbo bidogolie n'ọka amazịa ka anyị esi mee ka nke anyị wee dizie ife. Mana a na-ekwukwazi ewee bata na mitin, mana ofu ihe m ga-agwa ndị be anyị bụ ndị chọkwa anyị n'ụbụna nsogbu anyị bụkwa ndị bụ ndị isi anyị na-achị anyị nsogbu anyị. Maka ihe mee o ji wee bụrụ ha nwa bụ nsogbu anyị bụ na ihe ha kwesịrị ime ha ademie. Gịnị bụ ihe ha kwesịrị ime? Ichekwa ndị a na-achị achị bụ
ihe bụ ọlụ ha n'oke ihe ha kwesịrị ime mana ha adịghị eme and ihe mee na ha adịghị eme na nghọta nke m na uche onye adị ya njọ bụ na ọtụtụ n'ime ha nwee ụmụ kelekele ihe m ga-akpọ mmehie dịga na mgbe ha megara na mgbe gara aga ghọtago abịazie ha negala anya na ha pụta ife ọfụma na ndị a bụ ndị na-akpagbu anyị bụ ndị mgbago ugwu na ha ga-asị ha na imekwa nka mee nka mee nka na a ga-emekwa gị nka ha negaziala ya na ha kwuba okwu kwụsịba okwu ike na onwe ka a ga-esi wee si n'azụ wee cheta ha mmehie ha ha gba nkịtị ọ dịzịa ka eji anyị azụ ihe ndị be anyị na-akpọ okwe ndọrọ ndọrọ maka na anya kịta ịna-afọ anya gọvanọ chibu Abia steeti Bọji Ụzọ Kalụ na-agbanyere na ọ sịkwa na ọ nọ na otu nke na-achị achị o mekata akpụlụ ya gụpụtala ya mmehie o mega mgbe ọ chịrị achị mana o mere nke eme ya nke oge ọ sịrị ọ sapụrụ aka sị na ya achọghịzị ịzọ ndị Igbo maka na kemgbe ya zọbara ndị Igbo na-enweghị uru ọ na-atị ya na ọgba aghara. Thank you very much. N'anya nwanne m nwoke ịfụ ya ọmụmatụ ka m na-enye gị akpọlụ gị kịta kpesie enyi ikpe mmụ ya ikpe ọ nọ n'ụlọ mkpọrọ onye ọranye ọchịchị n'aka bụ Theodoji okwu nke na ha aga kịta amamịghọta ihe m na-akọwalụ gị ịfụ na omego ndị na-achị achị ha dị enwezi ike eme ihe kwesị ka ha mee maka ha mago na ha mere anyị ihe kwesị ka ha mee apụta asị ha ngwa ejiri m nke atụgharịba gị o mezie ha ha nọdụ ha na-emezi ogbodo ma gwasịa ndị be anyị. Ọ dị mma Chukwudi ọ ga-adịrị gị na mma Amaechi dịka Chukwudi si kwuo ọ bụrụ sọsọ ndị Igbo bụ ndị chibugoro a na-alụtụ aka ewe ndị ọzọ chibugoro ma ndị chịrị Lagos ewechara ka esi decha ma akwụkwọ na ihe ndị ọzọ mana ajụjụ m na-ajụ bụ n'iji n'akụkọ anyị nụrụ ka esi mee nzukọ ya ndị Igbo na-anọchite anya ndị Igbo ndị isi ma ndị na-ayọrịcha n'ụzọ ekpere ma ndị eze ọdịnala nọ n'ebe a na-eche ndị isi na-achị ya n'Igbo ka ha bata ha marọrị na ha na onye isi ha na ndị isi ebidogo mebe nzukọ ọzọ ha mesizie nzukọ ahụ wee pụtazie ụfọdụ ewe n'iwe wee na-ana mana oge anụzi na ha na-abịa dịka ịkwa ya ugwu ha na-achịta azụ wee bịazie kwubezie ihe m chọrọ ịrụta aka bụ ebumnobi dịka Ada Biafra si kwuo ndị gara ebe a ndị kwuru okwu na mbụ dịka onye isi ọha na eze bụ ụzọ kwucharị si na ihe a chọrọ bụ ka a hazie ka a ga-esi chebe ha n'Igbo n'ọha ka a chọrọ kwucharị ma okwu ka ndị mmadụ ndị a na-akụ n'ụzọ na-anabata n'Igbo ya bụ ndị uwe ojii na-anọchitegazi ụzọ ihe anyị na-ekwu bụ obodo ụfọdụ ọ bụrụ obodo ụfọdụ n'ime ime obodo n'ala Igbo ebe e were ebe a na-akọ ugbo ndị mmadụ ada agazi ugbo emechazi ume ihe a niile apụtazie si ebe ndị mmadụ na-atụ anya na a ga-abago afa maka na ihe a na-eche na nzukọ nke mbụ nke ọzọ ha mere ihe ndị mmadụ ka na-eche bụ afa na ka ndị ọchịchị anya omebe iwu ga-esi iwu ihe a tụrụ mmadụ n'anya a na-eche ka agba ihe afa agbaghịzi ihe afa ka isi n'ụka ihe a mere ya ka m gwa gị ka o si dị m n'obi amarọ m ihe m ga-ekwu mana m ga-ekwu ihe m maara ma ya bụ ihe m maara bụ anyị enweghị ndị ndu na ndị ọchịchị na ndị isi ọchịchị gọọmenti ndị Igbo ndị South East nwụrụ anyị nwere dịrị mma maka etu esi ekwu ma ofu onye anyị nwere ifere mee ndị a eji esi ifere mee ha afọrọ ọzọ na-abụrụ onye ga-afụ ihe ndị ọ na-achị ndị ọ na-edu chọrọ iji emewe ihe ọzọ na-echizi anyị enwere m ezinụlọ ama m ihe na-akpa ezinụlọ m ama m ihe na-akpa nwunye m ama m ihe na-akpa ụmụaka m na-apụ ha sị m dadị biko rote nwunye m nwere ike sị m ihe nwunye m na-akpọ mbụ eze ọ sị m eze rotekwa ihe dị etu a dị etu a sị o na ga-erote nwoke aka nwere ike sị m dadị rotekwa ihe dị etu a dị etu a sị o ngwa ma ụgwọ m ji ha ma mụọ ma ụgwọ ha ji m ha sị m dadị nsị ha ụmụ m nwunye nsị m dadị nsị ha nwunye m o wee bụrụ nkwa anyị kwere onwe anyị mpụta ebe a kịta onye ọzọ ọ bụrụ ihe onye ọzọ gwara m
ka m ga-eje wee were n'alụ ụmụ m wee n'alụ nwunye m wee na-anabe m ahụ nwoke ka m bụ abụ nwoke a sị n'ife ha dị eme nga ndị Yoruba anyị na-akọ ọnụ na ha na-eti parịparị na anyị na-eme ha gba ọsọ ha chuwe n'ọnụ kwuwe n'ọnụ na ọ bụrụ ndị Igbo na anyị ma onwe anyị na enetu ndị isi anyị wee wuo anyị n'ala Igbo niile zuru eche ka abịa kpaa nkata ụmụnna etu a ga-esi wee chekwa obodo. Iwu na-eje gbawa izu tụpụrụ a na gbawa izu unu na ndị nwa anyị ma ka njụgodo gị Inspector General Police onye ebe onye na-esote onye ebe onye bụ onye nke na-esote onye AIG ọ DIG onye ebe nke na Ụmụahịa ndị isi ndị polisi niile nọ n'Enugu ebe ka ha si ndị amị ebe ka ha si mgbe Buhari na-ewepụ ndị ọ na-ewepụ etinye ndị ọ na-etinye a na-eti mkpu ịma bụrụ na mbụ na etinyecha ndị a mgbe a ga-agba nzukọ isi ka ikwu ihe gbasara bụ unu gị na ha mewe nzukọ ọ bụrụ ha ga-eji gwa ndị nwa na-achụ anyị ihe kwutara anyị ma na kịta na ndị nchekwa obodo anyị nwere abụrụzi ndị nchekwa obodo Naijiria nọ ndị nchekwa obodo a họrọ ka ha wee na-eme ihe masịrị ha wee na-ebupụ etu o si wee masị ha. Mana ihe a na-ekwu dịka chere chizi ka m bịa na ndị na-achị anyị ji anwụ na ha achọghị iji ya n'ike maka na ihe nke ndị Igbo na-akpa iji gịnị n'ike. Onye nwanne m nwoke kwuru bụ eziokwu. Onye nyụọ arụ a na-achụ ya ọsọ. Ndị niile na-achị anyị o nwere onye kwesịrị na ebe anwa maka na ha emetọgo onwe ha. Ha enwere ike ikwuru Igbo okwu, enwerozi ọnụ okwu. Ọ bụrụ nwere ọnụ okwu na-ekwu okwu, enwerozi ọnụ okwu maka na ha kwuo pim apịchie ha ọnụ, akwụọ akpara ha. Mana iwu obodo chekwara ha. Cheru chizi ka m kwucha. Iwu obodo gịnị chere ha? Kedu etu ebe iwu obodo a na-eche ha? Ka m gwa gị, ndị a ka ha si wee fụ ndụ ha n'anya. O nwero ndị na-achị anyị bụ leaders adịghị ekwu maka mmanya ga-adị ndụ ma ya ma dị ndụ. Ihe na-echi abụrụ ndụ onwe ya nọ ndụ ndị mmadụ. Ihe na-echi abụrụ ọdịmma onwe ya na ọdịmma ndị mmadụ. Ihe na-akpa ndị a na-eche ha bụ ọdịmma ha na ezinụlọ ha taa ma echi. Ị na-asị na o nwere iwu machiri na o nwere ihe a ga-eme ha mgbe ha na-achị. Ha ma na a ga na-agwa ha ga-ezikwa ndị Igbo na-agwa ha na unu mee ihe a dị anyị ọkwa ịma na izuru ori dị etu a ma i mere ka mee ka ịpụta anyị akpụrụ gị akwụkwọ iche na ọjụ ụzọ kalụ ha kpụrụ je tie na nga iche gịnị ka ọ ka ha wee na-afịa ihe a dị ka a ga-asị gị na ijego gbuo ofu anụ were ya wee jee mmadụ ebe anụ ndị ọzọ na-afịa na ime ọkwụ nụfụrụ ihe dịka na iwetara ịtarị na ezinụlọ wee kechaa nwatakịrị wee jee dosi ya ebe ndị mmadụ ncha ga na-afịa. Ọjụ ụzọ kalụ na ebe anwa ka ha wee fụ na onye mere kpim ọkwa ọjụ ụzọ kalụ kwuchara ihe niile o kwuru wee kwụọ aka kwọpụ ebe ndị Igbo nọ ka ebe ọ nọ kịta. Mana dị na omere esere na nkwu eziokwu nwụọ ma ekwuru eziokwu nwụọ kwuo eziokwu nwụọ. Ka anyị banyezie na ụmụ okwu ihe megasịrị Ada Biafra, ịnụ na mmadụ 30 ka ndị omekome a na ma dịka Boko Haram gburu na Borno gbaa ụgbọala ọkụ na ihe ndị ọzọ. Ama m na ị nụkwara na ewe ndị dịka nruru 480 karịa batara n'Igbo. Achi ụgbọala ha ji bata n'abalị ruru 30 na ụma. Dịka o si ada ugbu a na nchekwa niile a na-eme, ịnụzie na ndị ejide ndị omekome a na-akpọ Boko Haram na emechaziri hapụ ha si na ha echigharịana, kedu ka o si adị gị? Chizi, tupu na-atinye ọnụ na ajụjụ anyị jụrụ, ọ ka nwee ihe m chọrọ ịrụba aka itinye ọnụ gbasabara ndị na-achị ma ọ na-ana Igbo ndị na-achị anyị ugbu a. Ịma na ndị Igbo si na mberede ka eji mara dike, anọ mberede anwa bụ ihe nyere dike. Ihe anyị ga na-echeta bụ ma ndị Yoruba ma ndị Hausa ha ugokwa ndị Igbo naanị, ha ugokwa anyị naanị. Onye pụta a na-asị na ndị Igbo a na-azị eme ka ndị Igbo, anyị na-emekwa ka ndị Igbo, kama na nwatakịrị akpụrụ anwụ gbara
ọfọ okporo ijiji ọgbaba ọsọ unu chetakwa ihe mere anyị tupu anụ agha ndị Igbo pụtara ndị Yoruba esobe ha n'azụ si na ha so ha n'azụ onwezi ebe ha ruru ndị Yoruba echi ya azụ sorozie nusibe ha ọgụ nke a na-ada kịta onye ma ihe ma Yoruba ga-eji amateku ha anụnwa ha si na ha achịkọtago ka anyị fụ ka ha ga-eji ya wee mee tupu anyị etibe mkpu nke anyị ya nwa bụ ihe kpata nji wee sị na ọ dịkwa ka ndị a na-achị anyị nwere ihe ha bụ n'obi ka o sikwa wee dị nwere ihe ha fụ si ka ha kere nkwụcha maka na nkwụcha abụrụ ụjọ ọ dịkwa m ka ebe ha na-aga ị bịa na-ekwu okwu maka ndị Boko Haram ndị omekome ndị ugwu ndị Fulani ịma na ndị a nwere ebumnuche o nwere ihe ha na-achọ ma ihe a ha na-achọ ha ka na-achọkwa ya na-achọsi ike onye ọbụla bụ onye Naịjirịa ma ndị ugwu Hausa ma ndị Yoruba ma ndị Igbo onye ọbụla makwa ihe ha na-achọ maka na ha wetara Buhari ka ọ bịa mezuoro ha ihe o kwere ha na nkwa Naịjirịa niile so Naịjirịa so tụnye kama na ha wepụtara ya ka ha kpagharịa ndị ọzọ niile anya ama ihe a na-achọ ha were ihe ndị oyibo na-akpọ propaganda wee chụpụ nwanne anyị nwoke maka na ọ bụrụ na anyị na-eche anya azụ anyị amara na Umaru Yar'Adua chịrị ọ bụghị otu o si wee chi kama na ọchị oge ọchị ọ bụrụ otu o si wee chi ka Buhari na-achị anyị echetakwa na Buhari achịbugo onye isi ala ọ chịbugo ihe ahụ o chefuru ka ndị be ha wetara ya maka na ndị be ha ndị Fulani ma na o nwere onye ọzọ nwere obi imezu ihe ha chọrọ ime ha wee weta Buhari ihe anụnwa ndị Boko Haram na-eme nke bụ na ejidere emechasị na echegarigo ndị na-egbu ndị na-anụrụ anyị agha ndị amị na-egbu ha ndị amị wee nwee ike ma o nwee ka esi wee jide ha kpọrọ ha pụtara si na-ejidekwakwa ndị a na-egbu mmadụ eje ọnọkata asị na ha echegarigo chegari agwa ebe onye na-egbu mmadụ na onye ọ na-egbu ha bụ nwanne o nwere ihe ndị a bụ n'obi kama na ihe m na-agwa ndị Baịbụl ka ha kerekwa nkwụcha maka na ike nkwụcha abụrụ ụjọ maka na ọ bụ ma nke a ha na-eme na Borno na-eme na ọkwa na ebe a ha na-emecha ha mechakwa ebe ahụ ha na-agbadata maka ha na-agbadatakwa maka ndị anụnwa si na-ejidere ọkwa ha nwa ha na-agbadatakwa otu anwakwa ha na-ejekwa na ana Yoruba ha na-abịakwa maka na ihe ha chọrọ bụ ka ha wekọrọ ala Naịjirịa niile ka anyị niile bụrụ ndị Alakụba kama na Chukwu okike ndị Igbo o nyere anyị aka na ya ma ekwekwa ka ihe chọrọ itinye na nkenke Chukwudị na ihe a na-eme oge ị nụrụ na-ejidere ndị batara na-ama ha a na-alụta aka na-amaghị ebe ha na-aga maọbụ ebe ha si na ụzọ Enugu ruo gaa Port Harcourt kedu ihe ka o si dị gị nwanne m na-emesịa enuzie na ndị ejide bụ ndị Boko Haram na asị na ha echegharịa na wee na nke abụọ kwa izizi a na-ahapụ wee hapụzie 1,400 n'ime ndị ejidere. Nke a abụrụ izizi anyị na-anụ na onwe ndị ejide ha mesie arapụ ha sị anyị na ha echegharịgo mana dịka nwanne m nwaanyị Ada Biafra si kwu ndị na-achị anyị inenye anya na ndị nọsị na ogo dị iche iche na ndị ọchịchị ịfụ na ọ dị ka ndị na-ekpe Alakụba bụ gbado ndị nọsị n'ogo dị iche iche na ndị na-achị na ọkwa dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa nke a nne jikwa ya iche mana ịbịazịa n'ihe gbasara na mmadụ mere ajọ omume ọ dị nkọ ụlọikpe ka ọ dị elu ịtụle malụ ihe onye anwa mee malụ ma onye anwa ogosigo nchegharị ka ha wee nwee ike wee sị na onye echegharịgokwa si rapụ onye a ka ọ gaba ma nye ụdị ntaramahụhụ a ga-enye afụnụrụ m n'obodo ọ na-abụ onye mee ihe
ama ntị ya afụfụ ma ya bụrụ ọbụ ofu ọnwa ọbụ ọnwa na abụọ ọbụ ọnwa ịtọ ama ntị ya afụfụ ma ọlị asị anyị na ọ chegharịgo nke anwa dịkwa ka o si dị mana ndị nke a akpụta na mgbe na-adịrị anya na be anyị afụ dị 400 na ihe nwanya n'elu na ihe gbara ya n'elu ndị a agwakwara m ha sị ha na si sosibe ha ike maka nwaanyị ga-esosibe ya ekpere mgbe na-ama nte aka agwa anyị na ha echegharịgo and agwa anyị na ha echegharịgo esikwa otu anwa kpọbakwa ha n'etiti onwe anyị maka ọ n'ime obodo anyị ka a ga-ekpenyezakwa ha ncha ka ịfụ na mgbe ekpenyekwa ha n'ime obodo anyị ha enwekwa ike na-abakwa na-emekwa ihe mpụ na aghụghọ a na-eme mana ofu ihe nchọkwa ịgwa ndị be anyị bụ na a na-ekwu ihe gbasara nchekwa onye ọbụla ebe ọbụla ọ nọ uche ya dị n'ihe gbasara nchekwa obodo o nwere ka mmadụ ga-esi gaa n'ebe ị nọ ịfụ na onye a na o nwere ka iji esi dị ana ịmaburu ya na mpaghara ebe ibi kpọọ ya jụọ ya ajụjụ kpọkuo ndị mmadụ ka ama ka a ga-esi n'ebe anyị maka na ihe anyị na ha ekwu olugokwa anyị na-arụ anyị na-asị na ndị na-achị anyị na ha adem ihe ha kwesịrị ime ka ndị na-achị anyị na-adem ihe ha kwesịrị ime ọ kala anyị nwa ndị a na-achị mma na anyị nwere ike mebe ihe anyị kwesịrị ime wee na-azụ onwe anyị maka na ndị be anyị sikwa na nkwụta abụrụ ụjọ na ịfụ onye na-enwe ka o si eme na mpaghara ebe ị nọ na ịmara ihe ọ na-eme ị nwere ike ịsị kedu ihe onye a na-eme ebe a o nwere ọtụtụ ụlọ gbasị anyị okilikili a na-alụchara alụcha a na-abụ ịnọkọta ịgagharịa abasị ịkpọ ndị mmadụ abaa n'ime gagharịsịa maka na ọ n'ime ebe anwa ka a ga-adọbasị ihe a ga-eji wee na-eche mgbọsị nwa ka anyị bido kịta ebe ọ bụ na ndị na-achị anyị bụ ndị gọvanọ na ndị anyị kpọ ndị ọchịchị n'ogo dị iche iche na ha na-enyelụzi anyị aka anyị niile kwesịrị ka anyị bido kịta na-enyela onwe anyị aka n'ihe gbasara nchekwa anyị maka ọ bụrụ na ndị mmadụ esoro wee na-eme ha ọ dịrọ nka ndị a ejide akara ijide ha. Daalụ. Amechi Chukwudi rụtara aka na ndị na-achị na-ewe ka n'ọfụ ndị na-achị mana onye isi ala icheta na ụlọ omebe iwu nso a na-asị na ihe ga-aka mma bụ ndị a bụ ndị isi ndị nche obodo ha tinye akwụkwọ alụkwaghịm mana onye isi ala gbara sị mba na ndị a bụ ndị na-alụ ihe ya chọrọ. Chizi efu ihe a onye ọbụla ma nwatakịrị na be m nke ikpeazụ dị arọ 7 onye ọbụla kpụ n'ọnụ na ndị a bụ ndị na-aiziri ozi a na ọdụgo onye ọbụla anya na ha na-arụtazi ya si wepụ ha ajụ. Chizi ka m gwa gị nke bụ eziokwu bọtụ dị ya nke a karịrị mana bọtụ dị ya ma bọtụ a dị n'ihe a bụ na ụmụ ihe ha ncha niile ma ụmụ ihe ha ncha niile na-eme ọ ga-abụ ofu onye n'ime ya pụọ ihe aghasa. Ka m gwa gị eziokwu onwere onye kpọmkpọ nwere onye bụ anụmanụ ọ isi ewu dị m n'isi ha ọ na maka m bụ n'isi kedu ihe na-ewute m bụ ka m kwụsie ha ike ndị be anyị bido kịta mara etu ụwa si agazi kịta bụ leadership of competence. Onye na-achị kwesịrị ịchị onye a ga-enwe obi ịchị onye a abụrụ onye ga-emetọ onwe ya ga-abụ na ikwu o mechie ọnụ gbawa ọsọ na gịnị kpatara mmadụ ga-eji wee bụrụ gọvanọ agwaghị ihe ị ga-eme ndị obodo mma emenwe onye ekwesịrị ịchị ọ bụ na o nwere ihe na-atụ egwu na ịpụtakwu okwu achụwa gị ha n'anya fụ ọjụ ụzọ kalụ ebe ọnụ ụja na-atụ ha aka na-ekwu iche na ụta ka oche ndo mere ihe ha si na o mere ekwuru maka ya. Ndị South East achọwa ịgba nzukọ maka nchekwa eje gwupụta onye niile ochendo na nwa ya mere ọ bụ na si ihe wepụtaziri anyị ndị anyị amara ama nye anyị ezigbo mmadụ ndị ezigbo mmadụ erika na ba anyị ga-eje chịa onye akwụ okwu ihe ebe ọ bụ na idu ya eje ọkwụrụ na-ekwusi ike ije enyocha maka anyị ma ihe a na-eme anụwo ọnụ gị eje enyocha maka mara ihe ime ego na-agụ ha ịbụ mmadụ na-agụ ha ịbụ mmụọ na-agụ ha ego na-agụ ha ka o nwechi ụwa niile inwechi ụwa niile a ada enwechi ya ma ọ bụrụ na iji ezugbo ori ọ bụrụ na ị chọrọ ịchị ndị na-achị achị ị na-anya mgbe gboo ndị na-achị achị ndị ọchịchị abụrụ ndị kacha nwee ego mana kịta ndị be anyị na-achọzi ka ọ bụrụ ya kachacha nwee ego bụrụ ya bụ onye ga-achị ọchịchị mba.
gbapụ ya ọsọ ozugbo wee nabazie okwu ndị mmadụ. Ọ bụrụ na ụma ihe na-eme n'oge anyị na-eme ihe a okwu akpụ n'ọnụ gbara ọkpụrụkpụ rie nne, mana anyị ga-anara okwu ndị na-akpọ anyị bịachite azụ anyị anụbazie ọnụ Ada Biafra ya bụ Eberechukwu Anigbogu na Chukwudi Anachuna nakwa Amechi Ugwuele. Ha bụ ego ebe a na-akọwagasị aka esi ma anyị na-ekwu maka nchekwa obodo na ka ndị isi akpa okpu ji eme n'ala anyị. Ụfọdụ ejidere na-ahapụ ha, na-ekwukwa ka ndị na-achị ala Igbo si mee nzukọ ha mechaziri wee sị na ha kwenyere n'ihe atụmatụ onyeisi uwe ojii nke Naịjirịa ji na nchekwa nke ime obodo. Akara ekwentị ị ga-eji wee kpọọ bụ 089-771-109 maọbụ 089-222-11109. Cheta na afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụrụ anyị Igbo yele eye ka o wee kwa anyị wee mee. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ọkija ekele gị. Gaa n'iru. Ada Biafra Ọkija si Ebonyi isu na wee si na ya jigo ụgwọ. Ọkija nwanne m o tekwa ahụ. Gaa n'iru. Daalụ. Ka anyị wekwara onye ọzọ wee na-aga n'iru. Gwa m afa gị na ebe isi akpọ. Nde ka email. Ngwa gaa n'iru. Chidebere ebe ka isi akpọ. Gaa n'iru bee ya nkenke o. Ma onye akọkwa n'ọnụ. Iwe ga-adị ọkụ. Ihe anyị na-ekwu ụzọ ga-esi wee dịrị anyị na mma. Gbam, ọ ya. Ile anya ịhụ na otu okwu Ada Biafra kwuru m nwere mụ na ọ sị na onye agwọ dara ọkụ ihe ogologo ya na ọsọ na-eme. Otu a ka ọ dị. Ya na onye akwụ esiri igwe oyi dị ogologo okuru ole anya n'aka otu ochi kuru. Anaghị m ata ndị Igbo otu ha si wee kpaa agwa maka onye ga-esi mba. Ihe ha na-agọzi bụ onye ga-abụ onye isi ala maọbụ onye ga-abụ osote onye isi ala. Ana m anụ kepu na onye na-achị Ebonyi steeti na-ele anya otu ọ ga-eji wee bụrụ osote onye isi ala na 2023. Ihe a ga-akụzi ịpụta ugbu a. Ihe a na-ekwu ugbu ichekwa ndụ ụmụ ndị Igbo obodo. A na-egbu anyị ugwu Awụsa ndị egburu mana moto ejidere ha ncha niile ga-abụcha ndị Igbo. Ndị ejidekwere na ụbọchị nke ọnwa na moto kwa obi ha hakwa. A na-egbu anyị na Kano, a na-egbu anyị n'ebe ọbụla na be anyị kwa ndị latara alata na-asụzi ka ihe ejiri latawa. Ndị be anyị ga-ekulite wee were ohere ọma wee mee ihe wepụta ezigbote atụmatụ a ga-eji wee chekwaa ala Igbo. Ọzọ bụkwa na ihe a ha na-eme n'ụmụahịa adịrọkwa anyị mma. Ndị Igbo marakwa na ihe unu na-eme adịrọkwa mma gbanwe ụbọchị nkịtị ndị eji ebe ha jee nọrọ na-agara ikwu ozu. Ọ bụrụkwa ha ekwesịrị ekwesị ebe enweghị mgbe a kpọrọ ha ka ha bịa chekwa anyị ebe ahụ. Ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Bee ya nke ka ndị ọzọ tinye ọnụ. Ngwa ya gazie.
ọ dị maka iwere ya ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ afọ ahụ Chibueze Chibueze ndị ebe isi akpọ isi m akpụ ga-akpọ ọchụ ya gaa n'iru akpụ ugo nke Nkanụ West ka akpụ ugo nke Oji akpụkpọ nke Agbara ngwa gaa n'iru akpụ ugo dị na Agbara ka ọ dị na Nkanụ gaa n'iru nwanne ọ dị mma ka anyị were ziri onye ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ime ngwa gaa n'iru biko achị m ekele Ada Biafra n'ebe a Ada Biafra na-ekele gị nnọọ achị m jọs ka nkele unu ya ka igwe mmiri bekee ihe ma ihe nke ka m kele ọfụma ngwa daalụ biko gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ bee ya nkenke abụ m Joseph ọ bụghị n'ọnụ ka ụbọchị ị wetara afọ Igbo igwe anyị gwa m afa gị na ebe isi akpọ ezigbo mmadụ ndị ka ị mere ebe ka isi akpọ Maazị onye n'uche maazị onye n'uche ọ ga-adịrịrị gị na mma ikwenye ngwa ndị nwa ekene mmadụ Biafra kụnra gwe nọrọ n'ebe ama a na-ekene unu niile daalụ nwanne m deje eri mgbe nne anyị ugwu Ojukwu wee nwụọ anyị aka gbapụta onye dịka Ojukwu ndị isi n'akụkụ ndị Igbo niile bụ ndị ụjọ ndị zụzụrụ ego Naijiria mgbe mbụ mba enwekwaghị iji n'aka ekwukwa nke ịfụ dị anyị akọ n'ọnụ arabụ nke ama onye ị na-edu isi ya mere gị iwe dị ụtọ o mere gị ebe ị ga-eme ya ndị Igbo chọwa ndị ga-achịwa na ya kọrọ nwe ndị ọchịchị ndị na-atụta bụrụ ndị ọchịchị ma ọ bụrụ amụrụ ndị na-achị akpara gaba bụ Ada Biafra jisi n'ike onye ọbụla tụwarịrị ka amara iwe a ga-eme na agwọ nọ n'akịrịkwa anyị emeche mgbe tiziri agwachara ewu nji nnarị na gọọmenti anyị na-anụ gaa n'iru ngwa ka ọ dị ọ dị mma ka anyị wekwara onye ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ Onyinye kwuchi okwu ike ndị ka ị mere Onyinye ọ dị mma o tekwana ndị ka ị mere gaa n'iru ezigbo nwaanyị Ada Biafra nwanne m onye Ada Oweri nke ebe na-efe n'okpuru ọchịchị ọgwụ gaa n'iru Onyinye n'isi ihe Ada Biafra kwuru asị m ndị Igbo teta n'ụra ka mmiri hapụ iri anyị ekele m unu ya gaziere gị daalụ ezigbo mmadụ gwa m afa gị na ebe isi akpọ sụọ Igbo ya ele gwa ya afa gị ga-abụrịrị afọ Igbo nwa bụ nna ya gaa n'iru nna dewo Ada na-anụ ya ọ na-ekenekwa gị Ada a na-asị na gaa n'iru ana m anụ nnọọ gịnị mere ọ dị mma ị ka nọkwa ya nwanne ka anyị were ya ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere ọ dị mma afọ m bụ Ogechukwu esi m ụmụ nze akpọ Ogechukwu anyị na-ekene gị gaa n'iru ana m ekele Ada Biafra Ada Biafra na-ekene gị oge nnọọ anyị nwoke kwuru bụ na m dị Kanụ ọ kakwa mma na anyị tetara n'ụra kịta ka anyị were obitetara ewu ojii maka ọ na chi ji ejie ọ ya aka anyị ndị ọwụ unu lee anya ihe na-eme kịta bụ na afụ na Naijiria kịta awụzikwe Naijiria mgbe ahụ anyị na-ele anya ya ọ ka mma na anyị ji aka anyị kịta tụọ onwe anyị chekwa mgbe ndị
ndị ugwu na ndị ihe a nyere anyị akwụkwọ anyị ga-eji were bido ịghọta ọrụ ọ chekwara anyị ahụ ọ ka mma na anyị kewara obodo a ka ndị ọrụ na-ala ndewo daalụ biko gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ ndị ka email Wabeze gaa n'iru Wabeze. Nke bụ eziokwu bụ na ihe a na-agwa onye kpuru isi bụ na mmanụ adịghị n'ofe na ọ bụghị ndụ na-adịghị mụnwa bụ Wabeze akarịgo mmadụ iji wee egwu egwu agbanyela na ihe ụmụaka ji egwu egwu bụ ala mama ha na ọ bụghị mgbomgbo dị na kwuo atụkwanụ ịma na-enwe ilu a na-atụ n'abalị ndị ilu a na-atụ n'efifi ahụ ka m tụrụ onye ghọtara aghọtago gaa n'iru onye ọgụ mma ya gee ntị onye ọbụla kwado nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu hapụkarịrị ndị a na-asụ ndị odudu ndị ọchịchị ndị nke anya ka ada ejikwa n'ihe agba ihe n'anya enyo ihe na-acha ọcha enyi Nnamdi Kanu bụ ihe na-eme ihe gosiri na anyị nwere mmadụ mụ na onwe m akpụdosiri ike na-azụ nwa mmadụ ọ bụkwara ndị nke a na-akpọ ndị na-achịgharị anyị ọkwa akpa na akpa ha ka ha na-achọ abụghịkwa m ụmụaka daalụ ndusi na ike daalụ ọ dị mma gwa m afa gị na-ebe ishi akpọ ọ dị mma nwanne kwuchie okwu ike ka anyị n'ihe na-ekwu abụchi ngwa bee ya nkenke ana m ekenekwa agadi afọ n'ebe a mụ abụ nwa Chineke ana m ekenekwa agadi ọ ga-adịrị gị na mma ife m na-ekwu bụ ọkagba amaghị ọbụla na ọrụ ewu ọgụgụ ka echi because ife a na-eme anyị n'obodo adịkahụ a na-enukwa anyị mmemme mgbe awụsa enewe anyị ahụ ebe enewe anyị ahụ ndị Igbo gbapụta n'ụzọ ọzọ na owu uru ya bụ ife emewo ebe ihe bụ mmiri anya ụgba akpa ka a bịawa ya gba onye ọbụla zụrụ onwe ya ya dị ife anya ha nwụọ deyo maka mana anyị kere obodo onye ọbụla na ọrụ onwe ya udo bere uru deyo ọ dị mma ka anyị bịaghachitezi azụ wee na-apịachizi ya cheta na ihe anyị na-ekwu maka ya bụ nchekwa nakwa otu ndị isi na-achị ala Naịjirịa ji mee nzukọ ha na onye isi uwe ojii ihe a na-atụ anya n'aka ha bụ ihe a chebu na ha kwuru oge ndị Yoruba wepụtara Amotekwu bụ ndị ga na-echekwa be ha ala Yoruba gbaa gburugburu ugbu a obodo dị iche iche n'ime obodo Yoruba ewegoro iwu ha ga-eji wee na-eche nche wee wegachaziri ụlọ omebe iwu ha ka ha bịa ya aka oge ha bidoro nke a ndị na-achị anyị n'ala Igbo siri na ọgba ha wapụ ụzọ gbabalụ ka a ga-eji wee mee chekwaba ala Igbo tupu ndị Yoruba wee meta ya wee kwukwa na ha wee bu edejegoro isi ala akwụkwọ na Abuja ka ha wee hibe ya mana oge ha mechaziri nzukọ ha na onye isi uwe ojii mechaziri nzukọ ha sizi na ọ bụ atụmatụ onye isi uwe ojii wepụtara iji chekwa ime obodo n'ogbe nke ndị uwe ojii na ndị obodo ga-ejikọ aka wee na-eche bụ ihe ha duziri ihe ha kweziri na ya na ha kwadoro na ọ dị bụ ka ihe agba na-achọbụ ime na mbụ anyị wee na-ajụ esi ebe a pụta ha sị na ọwa ha chọbụrụ ime esi ebe nke a pụta sị na ọha ha chọbụrụ ime ndị Yoruba mere nke a sị na ọha bụ ụzọ ndị onye isi uwe ojii bịa ugbu a sị na ọkwa ofe atụmatụ ọha ji ka onye isi uwe ojii ji bịa kezi ebe a na-aga ihe ndụmọdụ gị Chukwudị ka isi otu a wee na-aga wee na-apịachizi ya na mpịachi okwu gị na ndụmọdụ ị ga-enye ndị Igbo ndụmọdụ m na-enye ndị Igbo bụ ihe m kwubugo ka m na-ekwukwalili onye ọbụla bụ onye Igbo kwesịrị ka ọ malụ ka ọ ga-esi na-echekwa onwe ya bido kịta agaba n'iru maka na nke bụ eziokwu bụ na ndị anyị na-enekwasị anya bụ ndị ọchịchị kwesịrị ịdị na-echekwa ndị Igbo ụdị ọchịchị ha na-enye anyị ụdị nchekwaba ha na-enye anyị abụrụzi nchekwaba anyị ga-atụkwasị obi ya ọ na-eme na onye ọbụla mara otu ọ ga-esi na-echekwa onwe ya ọ na-echekwa onwe ya mara dịka ị na-echekwapụ onwe gị ị nwee ike ma ka isi akpọku Chukwu kele ụwa ka ọ wee na-enyelụ gị aka maka na ihe na-eme kịta abụrụzi ọ gbagwojuru onye ọbụla anya mana ka anyị ka na-ejegodu nwanne m Ada Biafra
kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo na ndị na-achị akachasị ụmụ nwaanyị ibe gị maka na ihe a na-eme ụmụ nwaanyị na-akụ ugbo n'ime obodo aja ejezi ugbo abịakwa na ịtọrọ atọrọ ụmụ nwaanyị tọrọ ụmụaka dịka nwaanyị kedu ndụmọdụ gị na ị ga-enye ndị Igbo ka ihe nchekwa obodo si dị ugbu a? Ndị na-achị achị ga-enu ntị nụ ihe ndị unu na-achị chọrọ mebekene na ya, maka na ọ bụgodu na ị na-achị ikporo ndị uwe ojii gbuo onwe gị okirikiri, o nwekwa ebe isi wee pụta. Ndị nọ be nna gị na be nne gị ha nwekwa ike ha ma enwekwa ndị uwe ojii na-echekwebe ha. Ịnọsịa na gọọmenti haus ị ga-anabụ unu were oge a okike nyere gị wee rụọ ọrụ ndị bụ unu ọrụ. Ndị be anyị si na ha chọrọ ka nchekwa si ike n'ala Igbo. Chetakwa na oge emere ndị Bakassi boys ka o si wee daa ụda. Unu jisike n'ike mekwa ihe dị otu anwa na ọ ga-adị mma. Ndị nne nwaanyị bụ ndị nọ n'ụlọ ndị ugwu napụgoro ebe ha na-arụ ọrụ ugbo, bikonu unu ga-ewere ya nwayọọ na ọ bụ ụmụaka unu bụ ndị bi mpụ ebe pụrụ ụzọ ije, unu ga na-agwa ha maka na ụmụaka niile ga-arapụ unu n'ime obodo pụọ ụzọ ije. Onye zụpụta nke ọsị ya pụga ụzọ ije, ọ bụrụzi ọsọ ụmụ nwaanyị nọ n'ime obodo, mezie ndị Fulani ewerezie ime ọhịa ndị be anyị niile, maka na ndị be anyị na-achọrọ ụzọ pụba Kaduna Lagos arapụzie be anyị. Onye jee ya na anya n'azụ, maka na nke m bụ nke m ma nke anyị bụ nke anyị. Ekene m. Daalụ. Amechi, kedu nchịkọta okwu nke gị? Na nchịkọta okwu m bụ na ndị na-achị anyị bụ ndị gọvanọ anyị, ha wụrụ anyị n'ala, ma achọ ka ha mara na ihe ha mere na ndị Igbo ma achọ ka ha mara na ihe ha mere na ndị Igbo atụrụ anya, mana etu ọ dị etu a ka ọ dịba na na-ekwusikwa ike onye ọbụla ka nkwụcha na o gosigo anyị na ihe anyị na-achọ n'aka ndị a ọ nwekwa ka ọ ga-esi wee dị na ọ dịrọ ka anyị a ga-enweta ya. O gosigo anyị na ihe ha na-asị na ha ga-enye anyị, maka na o nwere ihe ga-enye mmadụ karịrị nchekwa. Ndị niile kedu ka o si daa na ntị na ndị Igbo zụrụ ebe a na-enwe nzukọ, kama ha ga-apụwa n'ama ebe ndị Igbo zụrụ eme nzukọ, ha eje gbawa ụzọ mewe nzukọ ọzọ gbawa izu ha na ndị ọzọ pụtazie gwawazia ndị Igbo ihe na ndị ọzọ kwuru n'ihe a ka asị ndị a ka ha na-akwesịrị inwe nzukọ ka ndị Igbo. Mana ọ dị mwute na ndị niile bụ ndị na-eme ha bụ ndị gọvanọ asaa na ha ncha niile bụ ndị amụgoro. Ụfọdụ n'ime ha na-amụgo ha mgbe a nụrụ agha, ha fụrụ afụfụ ndị Igbo tara, ha fụrụ ihe a na-eme ndị Igbo. Ndị amụbeghị mgbe a nụrụ agha dị ndụ kịta afụ ihe a na-eme ndị Igbo a na-eme ndị Igbo. Ndị onye ọbụla na-azụ onwe ya azụ isi onwe ya, anyị ka nọrọ na anyị na-eme ka anyị ihe ndị oyibo na-akpọ politically correct. Kedu ka ị ga-esi politically correct ma onye na-achọ gị bido n'ụtụtụ achọrọ ịdị correct, iji correct eso onye ha adịrọ correct? Kedu ebe correctness gị na ya na-eje? Ọ ka ihe mere na mbụ yara ime. Ihe a nwere ka ọ dị na mbụ yara ime ka ọ yara ịbụ na ndị Igbo ka a na-echi ka ha bido ihe ka ndị ọzọ gbakọzie ndị Igbo. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ eziokwu ihe ha na-agwa gị Chisi, ọ bụrụ eziokwu, ọ bụrụ eziokwu, maka na onye na-asị na a na-eche ka ndị Igbo mee, a na-eche ka ndị Igbo mee ka agbakpọ ndị Igbo. Ha wakpogodo ndị Igbo, ha chekwabagodo anyị kedu ajụ ihe dị ya na anyị sịrị ka njụgodo ndị ka maka forest guard si wee bịa. Kedu ndị haziri forest guard? Ịma ndị haziri ya, ndị gọọmenti haziri ya, ndị ha na-eje akọrọ ndị ọhama họrọ ndị na-eme ya. Ọhama onye ọbụla so na forest guard iweje onwe gị ihe nenecha gị anya, jụọ gị akwụkwọ, daa afa gị dee niile, tinye ya na akwụkwọ ha. Ọhama ka ọ dịrị isi na ha ewerego gị mụ na ma anyị na-ekwu na onye ga-abụ onye nchekwa obodo ba anyị nwere ike ama mmadụ na ịbụ onye nchekwa obodo, ị bụrụ onye na-esi imi n'ala. O nwere onye ga-ama onye Igbo si eme enu, maka na ihe isi ọha na eze na-ekwu bụ na ndị niile na-abụ ndị nche obodo na ha amaghị ha n'Igbo. Ka ị ga esisi onye kedu onye inspector general of police na-abịa n'Enugu, o soro m n'azụ mkpụrụ eje ebe ọ ga-efu
ihe anyị na-ekwu ka onye isi na-agwa gị kedu ihe ga-eji na Kano ọ bụ na nna arụ polisi kedu ihe ga-eji na Kano gwa ndị Kano maka be ha kedu ihe ga-eji na be ndị Yoruba gwa ndị Yoruba maka be ha ndị na-achị na-anụ ha ga-agbanwe ekpere anyị bụkwa ka ha gbanwee ekpere anyị bụ ka ha gbanwee ka ọ wee dịlụ mmadụ niile na mma bụ onu Chukwudị a na-achụ na-akpọ bụ isi ndị otu ntorobịa n'ime ọha na eze ndị Igbo gbaa gburugburu ọ bụ onye otu ndị na-afụ na ndị na-ekwuchitere ndị a na-emegbu ọ nọ n'otu dị iche iche bụkwara m otu nọ n'otu ndị na-atọpụ ndị a na-emegide na-agbụ na iche iche n'otu ọ nọ na ya karịrị ya na Ada Biafra ekwube ọkwa ya chi ga-eji chi ga-abụ mana ihe ama ya bụ na ọ na-anọchitere ụmụ nwaanyị na-ekwuchite ihe na-eme n'obodo ọkachasị ihe na-echu ya kpọmkwem bụ ka ndị Igbo ga-esi wee biri wee were onwe ha na-achịkọ onwe ha n'udo na-enweghị nsogbu ọbụla Ada Biafra ọ ga-adịrịrị na mma Amechi Ugwuele onamanna yawa na-ede yawa na agba na-eche eche nwere nke ọ na-anaghị eme ọ bụ nwa ndị ọha odu ji eme ọnụ ọ na-ede akwụkwọ na-akụzi ekwubekwanụ nke ọ na-eme na-anọchitere ndị a na-emegbu ihe yawa na-eme karịrị akarị a sị m na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma bikonu dịka Ada Biafra na ndị ọzọ nọ ebe a si kwuo Amechi kwuru ya Chukwudị kwuru ya ike nkwụcha abụ ụjọ biko ka ike nkwụcha ma onye mara ihe ga-esi okwu ya emere ya mana ọchịchị ichekwa ala Igbo dị anyị niile n'aka ka anyị jikọọ n'aka ọnụ wee were ofu obi ndị na-achị na-ana ihe ndị unu na-achị kemgbe ahụ unu mechara nzukọ a ụfọdụ na-ewe iwe maka na ọ bụ ihe a tụrụ anyị n'aka unu ka unu na-eme mana ọ bụrụ na amamihe nakwa echiche okenye na-ewe ihe unu fụrụ unu ji kwuo ihe unu kwuru unu kpọzie ndị isi ahazie obodo maka na ihe gbasara nchekwa obodo echiche ka eji eme ya a na-ewe ka esi ahazi ya mana oge afọ bara ọrụ aka unu a na-akwụrụ unu aka mana ọ bụrụ alụ aka unu bụkwara nke dị mma ka nchekwa dị n'ala Igbo ka ndị mmadụ wee na-akpagharị wee jiri anya na-abụ wee na-ehi ụla na-ekwozi ụlọ ekwo maka na ndị na-anaghị agazi n'ugbo ha karịrị akarị ka ndị ụmụ nwaanyị gaba n'ugbo ụmụ nwoke gaba n'ugbo ha ọ na-aba akpacha na ama a na-anụ ụmụ na wee kpabazie ya maka eji adịrị agabazie abụ Chiziani